ega no na nro be nro tebra nga bia delay gem ega no na nro nda akpakara ga tutu ha ga tutu gida ayon tutu ihu Otele gi aga tutu gida ayon no nzo na nro ahu ege no tutu ta ma nepolo ge mi ihu Otele gi ibra ga delay gem me gbere camera ibra ga bia delay gem me gbere camera mo ga mutu nwa bingo ge gbanyo that in make ga noise je onye riri asigi mo ga mutu brage bugere bo okay here. My friend, if you are not ready for this interview, you go down from this live stream. Don't come here to bole me okay here. Brega Koge, look at it, this girl. Ngonga na ihona igaraga yitrem na tika. Bere ihona na life munga. Eh? Efenyi leji ara rom so ndi were ya yichie. O na ejiga aho ge. Yes sir. Akwe mani ha wole mere ba ga ipade hu akwodum. Eh? Yes sir. Nga ni ru meg interview. Yes sir. E da afole 24 years. Eh? 24. E ka no la akwukwo mahadum. No. E gochala. Agarom sir. Ega. The way for na ala. Ge bili otoke lara ma sofuma. Lazo. Bapa that in banoko. Bapa slippers. Remove that slippers. Remove that slippers. Remove that slippers. Kogeke yigura no kuonya nate. Yes, come out. I turn that touch here. Sorry. Kogeke yiro kuonya nate. Wapaka du kuge. Akpere odege. No. Iwonya akpere this girl. No sir. Tono. Enya puta side of my hook of this girl. Come, I'm not talking here. I'll bring you down here. Stand up, jacket on no bingo. I say turn off my turn off my mama. We won't come a woman. Turn off my the side I bed down. Go to that wall. Turn off. Ima get on in a ton, Chileka Bagoko, as one. Where I reverse it, yeah. Upon a camera here, maybe to give. No, the center of this camera, get front. Or you turn no there. Turn and look front. Think I'm playing here, you don't come here and joke with me. As I get on, no, le wire front. Le wire front. Okay. Onye riti okay. Wura tutu ganga n'ihu. Ima ihe wefe ntutu gị n'ihu. Aya were reverse bịa. Lewanya na do. What is wrong with you, Obanje? Obanje? Na ma me head of mame water. Lewanyanga. Mpago jere ihe ụmụ akwụkwọ. Eh? Sir? Mpago jere textbooks. No sir. Ele ihe mere na apata ụkwụ gị na Otele gị ji ye book cover. Amako amo otasi mom. Eh? Otasi mom.
Listen to me. If you are not serious, I will bring you down. And don't joke with me here. Your father then do. No, no, go. Oh, na. Yes, sir. Oh, don't now. Mom say one and when. Don't now. Nega then do. Yes. Huh? Yes, sir. Okay, then. Imran Uchega taking at this interview. No be to away to give us video. You better go down now. I've made this announcement. Anybody that don't want to be interviewed, don't come to Akwagoteglanga. Imran Itoru for interview. Don't come here. No be tomorrow again for that. One man who gets such a yes, in God delete that day. Are you ready for this interview? Nganiru? Yes, sir. I can go Kagine Lion comment section. It's like you go down. Oh, no. Sorry, sir. Aha. Mesoma. Mesomonya. Moses. Illegal maya kilegende no nala. Legi, sir. Eh? Legegi. Oya we fusha hinda hit na ya. Oya, remove it. Remove it. Oga fo. Oga he kwa apo. Mesomonya. Moses. Iwonya ebe. Imo State. Ebe ni Imo. Ebe ni Imo. Okigwe. Ebe na Okigwe. Woman moke. Gene ke na aru. I'm a nail tech. Ne piece nails. Iwe na teka. Gene we na teka. Ikabe ge me pa no gwam ni tem tere chile ka gbagoko. Unu ni ne nwe nke chogi tu ezigbo ohi unu na eme. Onye obula baga na ifisi umu nwa, na ifisi mbo, na ikpa isi. Unu aga acho ofi unu ga jinyere nwoke aka ma unu lo di echi. We na teka. Ka bo bia ha ka. Owu mu nwa ibege mu electrical engineering. Amu ga kesa akpa waya. Amu ga kesa akwa ya bulb n'ụlọ. Amu ga kesa anu mechanic. Ona ni ọrụ ahụ dịrị ụmụ nwoke. Branga we na tek. Tagachi ngom na life munga. Oh, no. Ma hu eze gi. Oya. Branga we na tek. Mu nwoke bia, mu nwoke gbakpare cha na anwụ gwo manshi. Abia lụrụ ga se na tek. Get to somewhere. Ifisi ge mmadụ mbọ n'aka. Ọ gwala ihe we ọrụ gị. Ọ ihe eji arụ ụlọ elu. Onye ọzọ gbacha mbọ ọrụ ụlọ elu ga-ebịa egwu ya na iwe na eteka. If you will not focus here, I will break. Oh yeah, Bokeshanya gahu here. Bokeshanya gahu here. Come now, where be lega na. Come closer to the script. Like about Bokeshanya ge. Oh yeah, Bokeshanya ge. Bokeshanya ga swana. But leto. Obechanya give bring kerami antana. See you are not serious here. Wapinko. See, I'm joking with you, motherfucker. Get out of this place. Upon Johnny Najor, Kevin, he grew moke. Upon Johnny Najor, Swapakadishigi, Opakadishigi, each and one in a right for my wine in the Abanishaka church. Opakanishigi, Rangabeta Koshibeza, Pogam Bishop, Nchemo, Queen Elizabeth, and I gave for that. Rangabogam Bishop. Each and then near Chafuna, near my hair, Rangabogam Bishop. I told that touch is there from you. Ganga kwai hundenere mama puti branga besapo. Kwe mani ho wala mrenga ke badi ho akwukwo dum nga ni rume wege ntafi. Yes, Huh? yes, yeah. Oh yeah. The way phone na give you lot of lazo. Asenge lazo to do ge cross. Give your turn wala be immediately egbe na efu amu. E we la lu ngege pramu. Onye rireri. O he ma anya. Ibela immediately fe are wala. Ito no lazo Otele. Ma pinko. Cross this girl. Kwa hunde runga fridge maybe. Look what they have here, Gamabru.
Come forward small. Come forward small. Got to back and there. Lele, ukogala de mepe pungadina kushita. Yes, close that leg, msiki mepe, and I foresee mepe. Ukwana de mepe. Mama me wonya akuko. Ganina loko chai or lock a key holder. Greke banokwe he. Ochen. Asoyeshi psychiatric hospital lotano. Ebala na rampo. Bapatate ne badoko mapingo nyerere. Akara nke onye shi ụlọ ọgwụ ndara lọta nwoke ahụ gị na-akpọ gị akwụla na ya dị ka nwoke ahụ mere ihe ọjọọ ma bụ ụdị dizaịn unu dizaịn gacha ahụ unu n'obi unu dizaịn cha ahụ unu ihe ọwụ dizaịn iji ala awa ezigbo nwaanyị n'ụlọ dị achen unu ahafula olu gbamanụ ụkwụ from olu na gị kpọpụ ike na akị mgbe ị ga-agwa Otele gị chen onye gị ta na ya achịla chen one side before ya eri m oge ọrụ Mapingo. Tonazore. Telero sana. Bien ye jaro na gym house. Mba. Le wire front msta sami hem juage. Mba, no maro na gym house. Ijaro na gym house. Mba. Mba. Heke le wire na front. The one in the front. Tell you can no bread anu prolanko. It's a no na gym house. Mba. A war bounce and when get on a gym house. Mba. Panto leki inime. Sasofu. A pant ki ka oji no so ki as pants. No nika pants and this nika. Even a nika pants in ime yiri jean. Always pants la ba mu ike. So nika pants. Ya unke yiri jean abi. No, unke bu net. Overnet. With a net, we got Otele. Ma be abaka the net. Abaka the net. I would depend on Gragana Hagas Ray, Kevunet. That would have fun. A Beckish down on nine. Imo State. Aha. Norma. Norma. What do you Number one, you go many how lamre bag up on FB banner or I doom. Ngadiru. Yes, sir. The way for now of money who. What you could 1 year bear? Imo State. A ben emo. I want them me. A ben I want demri. Or see it over. Or ben or sui topper. Or Hokabia. That for le. Adam 23 years. They say 23 years. I told that touch for you 23 years. Get haka uncle Jukuano, get haka to badim potwa. Oh, no more mom na has all I'm more when one. It 23 year bansi yiri. Ijo mole. Ofu kam di mana onwura. Yo. Donna. Agbe mu ga ka onwuru. No gbe mo share amucha. Oh, donna dia fole nwo. Just 1 year and 6 months. Elola di before ge mo nwa. No. Oh, donna. Okay, sir. Retired formal single mother. Present Mwabobia. Oye to waragi ma wonye Igbo. Elengo no to wagi. Na room ya. Ebe ke ga ya ho ge kpoba ge na room. Acho Jeremia bia. Gini kunu mege ya kpoba ge na ta ge to wagi meji mo nwa ya nwa hafo. Anyị megi ihe nwoke na nwaanyị na-eme.
ele nga ọ nọ gwa gị okwu Na Facebook ama na ya fụrụ. gịnị ebido tama ya atụma gị ime at what age? Mụ na ya meetiri la 2022. Ele ihe ọ gwara gị na Facebook? Ọ sị na ọ laikiri m. Kwa gbachara gị aga ese gị. Asị m ya la laikikwara m ya. Ọ love anụ anụ. Sa? Ọ love anụ anụ ga-ejuma m saa. No, ọ real love. Ebe ọ real love, ele ihe me na ọkwụ ụgwọ isi gị. Ọ chọrọ ịkwụ ya mana ndị be anyị a na-ana ego nwaanyị na nwaanyị dị ime. Then after mụtara nwa ele ihe mere na ọ bịazi bịa akwụ ụgwọ isi. Ọnọdụ Nigeria. Ọ nọ Nigeria. Gịnị ọ ka na-akpa? Ọfụma. And gịnị aka na-ayị? Yes, sir. Okay. Ahụna m sị ike amụdịghị ewu ọma n'aka ọma n'ama gị na mmadụ ka dị na mmadụ onye hụ tụwara gị ma ị mụrụ ụlọ nwa ya nwa ha nwụ and adị m awe na o kwere gị mkpa marriage then gị bịa nga ebe iwe egbe na-efu ama ịtụrụ esi futekwu ha ma ọdọ then ya rụọ gị lọfụ on TikTok gị mụla hụ ọdọ na gị bịazie na gị pụta echi gị sa all love genuine love nke ọzọ gịnị aka na-akpa gịnị aka dị na mma kwụba ụgwọ isi gị bịala hụ nke ege mme gị ntavi hụrụ ihe anya meghe gị hụrụ ihe anya meghe gị ka polisi amụ hụrụ otu isi eme akpaghị agwa polisi amụ na ama ma ewu polisi amụ jige pati na agagharị gị online ịhụrụ kpa isi emeghe ka polisi nwere rank na amụ nwa bingo ka sit down ka mitie ya kwụ ụgwọ isi gị bifo gị bịa nga na m asụpọtụ mmadụ enwe enyi nwoke abụọ enwe onye ga-alị abụọ any option o nyere gị ga-ebịaghachi back nyeriri kwara ihu ndị eji aga wọ